Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ na-enwekwarechi ọnwa nne ọnụ nwaanyị nwaanyị mba nnọọ awụchasịala na m ogidigba ọ wụ otu o mere. Ụmụnne m were nnọọ ntị gwu m n'ọnụ m were m ọka gwuo na ntị n'ihi na asịghị ikwu na-amaghị ibezie a na-agụ ya kwa uri mgbe niile nọọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mara agụ ọ wụ otu o mere. Ụmụnne m achọghị m igbu oge ọnụ n'ihi na obi arụ m mma. Anụ m otu nwanne nwaanyị gị kpọ m na fon ya gaa n'ihu sị m nwaanyị mba nnọọ m za ya sị na nne na nna ya mụrụ ha arọ ha atọ wụsawa ha na ya dị only 19 years old mgbe nne ya na nna ya nwụrụ. N'otu afọ ka nne na nna ya nwụrụ, nna ya bụrụ ụzọ nwụ, ụmụnne nna ya elie ya ka o wetara aka ọnwa ise nne ya nwụkwuo, elikwe nne ya otu esi elie nna ya. Ya nwoke ada toro ụmụnne abụọ ndị ke ha na ihe toro ke nwoke eto ke last born na ya nwa dị 19 years nke ahụ dị 17 nke ọzọ dị 14 ngala nga ka ha mgbe nne ha na nna ha hapụrụ ha n'ike. Tupu nne ya nwụọ na enwere ebe ọ gwara ya si ya gaghị arọ ha na ya ewe ishishi akwa ya mara ngwugwu na enwere ego nọ nga na ego nọ nga ahụ ga-ezuru ya iji bido ọgọdọ nwa ahịa mkpụrụ ofe, wụrụ ahịa mkpụrụ osisi, wụrụ ahịa tomatos, wụrụ ahịa ihe ọbụla ọ chọrọ iji bido ụmụ ahịa aka ruru na o were ebido na ya were ebido were lekọtawa ụmụnne na ya gwakwala anybody ụmụnne nna ya na enwere ego dị nga ahụ ya were ego ọnụ nta. After eliwekwere nne na nna elicha ọnkụl ya ebido kpawa ha agwa ọjọọ, kpawa ha agwa ọjọọ nke na-ekwesịghị ekwesị. Ọnkụl ya ebido kpawa ya agwa ọjọọ, kpawa ya na ụmụnne ya agwa ọjọọ n'ihi na ebe ikwu nne esighị ikwu ebe ahụ ndị umere nne na-ewe iwe na akwụghị ụgwọ isi mmanya na alụghị mmanya alụ na mmanya na ọ gbakwunyere nna ya, so oliri ha ụgara ha agalachaghị ikwu nne ya. Ọ ya ka ha nọ ahụhụ ha na-ekperi ya ruo otu ụbọchị de ya kpa ka kpara ụmụnne ya gbaa ọsọ ndụ chịrị ha gbapụ na enwe ebe ya kpụ ha agaghị ama ha na ego ọnụnọ mmanya nyere na ote ka esi gawa aha erute ebe ahụ ya wee ebe ndị bacha ndị mmọnwụ juru di ya gawa si na ha gwadat na ngala na ọ wee kwụ ụgwọ ụlọ onye nwe ala ụgwọ ga-ekọrọ bacha na ịga na enwere otu nwa agbọghọbịa ejikere di ya biri onwe na bacha ọwụ onye mmọnwụ ụzọ onye gwara ya nye ya link and the connection ọ ga-esi nweta onye nwe ala ha bịa nye the man abịa nye ya ala ya kọọ bacha ote ka ya shiri ego mmanya nyere na ya jiri kọọ bacha ya na ụmụnne ya nọrọgodo ha zụrụ ute na ịga di ya na ọ na-awụzi chi jee n'abalị nwa mmọnwụ a akpịrị ha abụọ abalị gawa na-akwụ na ụzọ ibidozie ịkwụ n'ụzọ ịgba akwụna n'ọhịa eji bido feed ụmụnne bido tijuo ha abụọ na skuul nwetakwana ego ụmụnne nọ skuul ya nweta otu nwoke ọ ya nwetara the man akwọrọ ya ụgwọ ụlọ 1 room ya pụọ from bacha kpọrọ ụmụnne gawa ebe ahụ. O rute mgbe dị ọkpara nne ya lere wayek ọba ya si ya na ya kwụsị ihe every night ka ha ga-agbachi ụzọ ya kwụsị ya na ka ha chọọ ihe ha ga-ere ọwụ bred ka ha rewe na ya apụ ha na adịghị abịa na-esere nwanne ya nwoke okwu ya nụrụ nga anụnụ hapụziere ya na nwanne ya nwaanyị ụlọ chọrọ ebe ọzọ ga na ya pụọ na-amazi ebe ya nọ ya na-emezi nleta mgbe ụfọdụ ya wetara ha ihe ha ga-eri wetara ha ego muvuo nwanne nwoke nakwa achụgburu ya etu ya ebe ya nọ onweghị ọ ga-emeli n'ihi na ọ ya nwatụrụ so ụta ka ha shiri nọgide ya bịa gbagide akwụna gbagide nwanne nwoke ele wayek ya dị mma ya gwa ya sị na ọ ga-aga skuul na ọ na ọ gaghị skuul ọwụ na ọ gaghị skuul ọ gaghị akwụji ọfụma ịkọnfront ụmụnne nna ha ọ gaghị enwe place n'ụlọ nna ya na ọ ga-aga skuul. Nwanne nwoke elekwana jamb nweta admishọn ya baba ntụrụ ka ewu mepezie chapta ka ewu ịgba ya wụ akwụna gbaga na yetere ka nwanne nwoke nọ ya jamụọ otu nwokorobịa bara ya anya. That young man abịa dịka angel, ọ bịa dịka onye ascended from another planet, ọ bịa possess ya ma mmụọ ya ma ahụ ya ma echiche ya wepụta ya na ọnọdụ ahụ ya ekwekwena ya nkwa na enwe ihe ga-eme ka ya laghachi na ndụ ọjọọ ahụ na ọ weta ya na nwata nwokorobịa na-echi nọrọ onye kwere ya aka ya nwakwana wepụtakwa n'obi ya na abụọ eme ọ ya ka e mere ọ wee na ọ ga-alụ ya na ya ga-alụ ya ya ele ga-esi ya nwa na ọ chọrọ ile afta ọ makwa ma ebe ya na ya bụ SCS na ya chọghị ịma na ọ naanị ya na ya abụọ ma that part of her life na olesi ya chọrọ ịga na
redio station gaga mee announcement ebe ahụ ya chịwa na ọ wute ka esi kwete ọ lụọ ya by then nwanne ya nwoke a graduate-ala nke ntakịrịkwanụ abakwune mahadum ke ya lụọ di ya na ugbu ene di ya emepere ya biznes ya na-eme ha ebiri n'obi ọma ya mụkwara na ya ụmụ abụọ 2 boys na nwamba nnọ mza ọ ya ka nwoke na osi ya wụ di ya meghachara ya bịazie ntụrụ gaghachizie n'ọnọdụ ọnụntara ọ kwụpụtara ya n'ime ya na ihe di ya wụ ebe ha bi na ọwụ mkpi na-agba nne ewu agba ụmụ ya agba nwa agbara nne ewu na di ya na ọwụ alaba ya na-edi echetakwana ihe o mere echeta otu o si napụta ya n'aka ekwensu n'ọnọdụ ya na-amahụ na ya gakara ịpụta n'ime ya na ọ nwoke na gbanwere wepụta ya echetakwana ihe ndị ya gbaghara ya ọ ihe a megidere na ha akwarịala obi ugboro abụọ ọ gịnị chọpụrụ ha ebe ha bi na ọ dinaga nwunye landlord achọpụta ka a na-egbu ya na ụmụazị mụ ịgara ha ụlọ ọkụ ha gba ọsọ ndụ di ya alakara na-ebighara prọpati ha ebe ahụ gba ọsọ ndụ di ya arịọga ekwerekwe gbaghara ya ha kwatakwa ebe ọzọ erukwa ebe ahụ another one kwa this time around nwunye landlord very young lady ka a na-agwa bekee with evidence na ọrịrị the woman elu mgbe ọ na-enweta information na the man dey take action ya lụlụrụkwa ha gbapụ ha gbalaga bọdụ aka abụọzi ha bụ prọpati ha gba otu ka ha gbagidere na ebe ha bizi ugbu a na otu a ka ndị nebọ ha ruru ụmụaka ndị 16 ndị 19 ndị 20 otu aka di ya na-atọ arị ha elu mgbe ị na-abịaghị isi na enwechara ka o si ime ka aha gị nwụ ndị nwe ya dị involved na o riri di ya mgbọmgbọ na ka ikpeazụ mmiri mere na ya ejiri kpewazie m na ọwụ ebe ha bi currently nwa nebọ ya obere nwa 18 years old ka di ya tepụrụ n'ime abalị chiri ụkwa akwa ya gawa n'azụ ụlọ ga-atọ nwa anọ ntara gbadata ala n'ihi na ha nwa bi n'elu ya gbadata ala n'abalị ihe dịka ebe 1 enweta nwa shi hapụ ndị nwe gbagha ụzọ pepụta gbatuo ala di ya achịrị akwa ya ga-atọ n'ala edinaga nwa n'ugbu a ya ma na mgbe ọ pụrụ mana o fili na ya arahụna na ya ma mgbe ọ gbahụrụ ụzọ tepa eji ya agba ya nkịtị ọ ya ka ya lere ya ọbata chee ya ọbata ya sị mba ka ọ rịaga ka o bido na ịga ohi elee ka ọ pụrụ kemgbe 10 minutes na-agafe ọ gbagotebe ọlabatebe n'ime ụlọ ya epechi ụzọ ọ si ya nọrọ nga na kpa ka kpara tọọchị pee ụzọ ya kpa ka kpara tọọchị pee ụzọ ọnụntara epeghere gughee ya bịa nụwa mụrụmụrụ olu n'azụ ụlọ ebe ha bi ya gawa di ya guzoro na-ahụ na mmadụ abụọ olu nwoke na olu nwaanyị and ya ahụbeghị ndị nọ di ya mana ya ma na ọ dị ya chọbekwana ihe gba tọọchị ka ele ma enwe ihe ya ga-anụta from mụrụmụrụ ha taga enweghị ya nọrọ ha na-ata mụrụmụrụ ya bịa ghọta na awụhụ enwere ihe ọzọ gaga on ya werezie mgba ka eji gbazie tọọchị ebi ebu chaa ha di ya wụrụ na di ya ji nwa obere nwa anọ ntara n'ala asụ ya ihe na-akpọ ya ihe abụọ ka e kpọrọ scrap obere nwa young girl and ihe ahụ wụ mbụ nwatakịrị ahụ ọbara everywhere erute nso nwa ahụ na impens ndị nwe nwatakịrị nọ n'elu ya amaghị otu esi eti n'ihi nwa ahụ na ya amaghị ihe ga-awa ọnọdụ ya na ọwụ naanị ha bịa ọkwana naanị parents nwa na bi n'elu na ndị ga-agbatu n'ala ngalugbo ebe elekere ihe na ọ ga-enye nwa nsogbu ya nọrọ nga sị di eshi n'elu nwa bilie ya sị ya nwa eshi nwa ahụ bilie di ya eshift ụbọdụ nwa anọ tara arịpụta ya eruo nso lekiri ọbara este na ukwu akwa ya nọtụ ukwu akwa ọ gara aga zụrụ ọhụrụ nọtụ ukwu akwa nwatakịrị chọrọ bịa kama ukwu akwa ke ya jụwa the girl sọ gịnị tiri n'ọnọdụ a the girl egbe ikpere bewe si ya biko ekwekwele ka abam ya na papa ya mee ya gwa esi nsogbu anọ na ya gbago elu lawa the girl ya anọrọ nga ya gbanye ọkụ oyiri ihe efe tepụ oso gbago elu chi hụ n'ọkọtị ya gwa the girl si ya gakwa ga zụrụ ọgwụ ṅụọ ga leji onwe ya ma ọgwụ pens ma gịnị mee ka ịshọ na o gbochiri ka afọ ime hapụ ịbaiga the girl asịcha thank you ọ ya ka di ya kpọrọ di ya za ya gwa ya sị na ya agbalịala nakwa ma na agadi nwaanyị anaghị aka nka na egwu ọ mara agba
na o kpaghachiri back to ebe ya na ya bụ ọchị mata na mmadụ a ga-elecha Igbo osi alụghị di na ya mụọ na mmụọ nga ya gba amụ na ya adịla okenye na o lezie anya n'ala ihe a na-akpọ nwaanyị ịgba n'ezi na onye a na-agaghị dina na this environment na onye na ụlọ ọsọ nwoke ya kwatara ọhụrụ na ndị a niile na-enye ya nsogbu chụgburu gị na ugbu a ka ya gara ihe elu one after the other na ya nwa sef ga-evidio onwe ya iji gwa ya dat na ya ekwughị ya ka ọ gaghị ori ọnụ na ọ return another spirit na o chezi aka chere ya na nwamba nnọọ mza na ọsọ wee baa n'ugbu a hai ụmụnne m anya mmiri agbaa m si enwere n'ote ichiri kpahie ụkwụ ya sị m na ya ga-atọrọ m ashị eme ka iwele arrangement in a few days time na for the first time in kemgbe ya kwerelu di na nwoke ọzọ ga-arị elu na ya kwere di ya nkwa na ọta ụfọdụ na-asị ashawagokwa na agwa isi ya kwashawo na ya kwụsịrị for good na ọ dị edo achịrị ya azụ na nwaanyị mba anọ mza ya sị na ya ga-disgrace ya ga-eme di ya like this and ihe di ya na-amaghịwụ other things ya nwere ike ime na ya yiri ndị uji abalị aga n'otu ugbu a ya nọ na enwere so many things ya ma ndị na-eme ya di ya na-amaghị na ya erutere stage ahụ na ihe ọ na-aga emewo ịnwa anwa welitere ya olu ọ bịakwuo ihe ya achọghị ịnọ ugbu a na ya dịla wounded na ọ gaa n'ihu mee ikwu ya na ya ga-ewepụzi ya n'ụzọ baizie back to that job ọ mara na ya anụghị na di mere biznes ya zụrụ ụmụ ya mana otu esi ahụga di ya na ihe na-agụ ya agụrụ imewa ya obi ihe na-agụ ya agụrụ idisgrace ya na ndị enyi ya niile na ya ga-eme kishọn ya rịrị ha elu otu a na ya ga-eme nsị nwaanyị ibe m nwaanyị ọma is one thing to say I have repented, but it's another thing to defeat temptation to stay repented. Ekwele ka di ṅụwụrụ the reason ị ga-eji gaa mee ihe ị ga-eme wụsawa ụmụ nwụchuo gbanga ị na-eme di gị nwụfuo. Chineke ewerele di napụta gị n'ọnọdụ ahụ. Ị nwere right iburu akpa gị si na-alọgachi kpọrọ ụmụ. Ị nwere right ese na ihe jikọrọ gị na ya na ọ dịla over for now because iwe ka jupụtara n'obi mana ịbịa na ị na-emegide di gị eme onwe gị ịnwa anwa laghachi back to that lifestyle ọ ga-enye gị nsogbu because you're now a mother. Ị mere eme ụmụ gị ọwụ dị nke ị mere ụmụ gị ị mere onwe gị ị mere Chineke kere gị disappoint kwuo even your parents. Mmanụ nwere ihe o nyere gị gwa gị ihe ị ga-eji ego ahụ eme ihe ahụ sị gị ji ego ahụ eme enwe nke ị mere. You chose a particular lifestyle. You lived that lifestyle until Chineke pull you out of it using your husband. I believe ihe ejiri di ngome na ndụ o mere ya. Marriage is not by force. Mana kama ọ ga-awụkwa the same reason iji gaghachi back to ịracha agboro igboro ọ ga-akara mana ị walk out of that marriage. Mana ikwu okwu na ị ga-agaghachi ebe ahụ ị ga-eme onwe gị ma ụmụ gị. Now you are a mother. You will disappoint even your siblings. Ndị sacrifice a lot to train. Ị nwere ike evute ọrịa ọha egbufu nghọta ha ga-eburu nwa akwụna na-ahụji ha ka ozu ha gbutere ọhịa n'ụzọ ha. Ị nwere ike ịba ga na denje na-agapụtali ahụhụ niile tara lala ha n'iyi. Don't go back to that. Kpọrọ ụmụ gị. Ya sị m na nwaanyị mba nọ na ọ bụrụ nke ịkpọrọ ụmụ ya shift body na ya ga-eme ya n'ihi na di ya wụzighị ya di. The level of hatred ya nwere ebe that man nọ. Na ya na-enọ ha 3 days na ya nwere ike ime ka ọla bịa gbufuo ya pụọ ya n'ihu na ọ ga-akara ya mma na ya pụwara. M jụwa ịsa ga m ewereta akụkọ nwere mgbe gbosatara ụmụnne ya sị m gaa n'ihu ụmụnne m ụnụ ahụ na ahụ otu ụwa na-adị enwe m ọchị nwere ikwu ọ ga-agụ kọmentị ọnụ enwe ihe ụnụ ga-agwa ya obi dị ya arụ iwe na ọnụma ọ mmadụ na-agbanwe mmadụ for good ọkwa mmadụ na-eme mmadụ ụfọdụ ndị mmadụ ji wuo ihe ha rụrụ nwa mmanwụ bịara mee ya wuo gbawa ụzọ na-ekwesịghị ekwesị di ya abịa kwapụta ya n'ụzọ ntara ya wụọ a better person ya laghachizie ihe na ọsọ nwaanyị ya mewere na-emezie n'ihu ya. That means onye abaghachi back to ime datin mpụta ya ọ n'aka Chineke ka ọ nọ ka mmadụ ga-esi wụọrọ mmadụ ibe ya ekwensu ịnọ ngala na ọ gịnị wi habit ahụ iji jisie ike partner gị na-ebe eti ekwu ịchọghị ịnọ kpachapụ anya na ụmụnne m ọ gwakwa akụkọ kọmentị ọnụ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.